Ndewonu onye ọbụla, ebe a bụ Igbo Tunes. Onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Erugeru ga-agba egwu? Akụ ga-agba egwu? Aṅụ ga-agba egwu? Mkpu ga-agba egwu? Onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Ilokolo Ibuba ga-agba egwu? Ilokolo Ijiji ga-agba egwu? Nsantu Onugbo ga-agba egwu? Onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Ebe ga-agba egwu? Okongono ga-agba egwu? Nte ga-agba egwu? Ebe ọkụ ga-agba egwu? Onye ga-agba egwu? Ụmụ ndanda ga-agba egwu? Onye ga-agba egwu? Erugeru ga-agba egwu? Akụ ga-agba egwu? Aṅụ ga-agba egwu? Mkpu ga-agba egwu? Onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Ilokolo Ibuba ga-agba egwu? Ilokolo Ijiji ga-agba egwu? Nsantu Onugbo ga-agba egwu? Onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Ebe ga-agba egwu? Okongono ga-agba egwu? Nte ga-agba egwu? Ebe ọkụ ga-agba egwu? Onye ga-agba egwu? Ụmụ ndanda ga-agba egwu? Ị chọrọ ịmụta asụsụ Igbo? Bịa soro anyị na Kpakpando Language Hub online classes ụbọchị ọbụla ị chọrọ. Daalụ.